Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Unu n'anya n'iru ya itinyere ebe a. Unu afụ n'ọwa nna anyị nwoke Okwuluora ndị Igbo ka anyị tinye. Wee dee ya a warning to Okwuluora ndị Igbo. Yes, anyị abịara ikwu ihe ga-egbu ya egbu, mana anyị bịara egwu ya ihe o kwesịrị ịnụ. Maka na at times, there difference between wants and need. So, ọ ihe o needere ịnụ ka anyị na-abịa gwa ya and not ihe ọ chọrọ ịnụ. Ụfọdụ wee ike isi m Maazị Onyekachukwu, ọ bụrụ ọkwa ihe anyị ji wee mara gị. Ị kwesịrị ịkpọ ya na phone ma ọ bụ ije na inbox ya ma ọ chọọ a way to reach out to him. Wee gwa ya na ọ ga-aka mma karịa ịpụta n'iru akwụkwọ bịazi na-ekwu ya publicly nọọ imebi afịa ma ọ bụ na out of jealousy or envy. Mana ịma nghọta, ọ bụrụ na ịma ụdị messages na calls na-abata na phone anyị na-ede, maka a na-asị ka ị were ka ọ dị be gị mmadụ ka ọ dị be onye ọzọ. Eji m ụdị call na messages na-aza anyị na-ede wee mezi imagine ka nke ya ga-esi wee dị, because na call na messages o wetara 1 hour were ike the whole day wetebe m ya. Ị na-eze ọnụ ndị mmadụ ka a hafee isi na ị na-emezi mpako, ka a hapụ isi na ị na-eri ego ndị mmadụ, ka a hapụ isi na ọ bụrụ otu a ka o si wee bido n'ochejigo ma die o nwere ihe ị ga-eme ka imete mmadụ niile mma. The last time isi n'ụlọ ọgwụ gbalụ jewe ebe onye na-awụ ahụ nọ jemere ya fundraising. The other time ị postiri ebe mmadụ si n'ọgwụ bụ the cause of the death of his mother, maka na ọ bụ na ịza ya mgbe ya kpọọ gị na mama ya akara ewu. Meanwhile gị nọ n'ụlọ ọgwụ na sick bed. Mgba udokwu a bie na-agbacha obi, emotional blackmailing. Okwuluora, I want to tell you, there are so many problems and trouble everywhere. Ndị nọ na nsogbu karị. Gọọmenti anyị n'onwe anyị adịghị enyere aka ihe isi ike bịa karịa. Eji m obere nke anọ anyị na ha eme, anyị ji ebe nke anyị ma na ụlọ ya ga-enyere aka. Achọ ndị mụchara ọrụ na-ewere instrumenti ha ga-eji wee bido ọrụ, ha tools ha ga-eji bido ọrụ, ma ndị kwesịrị ịmụ na-ewere ebe ha ga-ebi wee mee ụmụ kirikiri ihe ndị nke anọ anyị na ha eme. Ngwa gị ka ọ dị mụwa, ngwa gị ụdị kọọsụ m na-aza, ngwa gị ndị na-akpọ m ezigbo mmadụ na ndị na-akpọ m ajọ mmadụ n'enu ya na ị chọghị imetụrụ awa ma ụmụnne ga-asị oke na ịka mma n'ezi ụbọchị onye nke ọzọ efu ya mana oru na nke ị na-echere ya all these things. Mana ada eji mgbagba agha ọgụ. Kpọọ ndị ga-enyere gị aka, yere onwe gị aka, awụchukwana, maka na ewuo ụdị egwu ga-abịa that day. Anyị niile na-ekwukwa maka gị ka ga-abịakwa. Ọkwa a na-akụ, a na-eri, a na-agba egwu, emechaa ya just mgbe ahụ emechara ya iwuo na social media post and that will be the end. Ndị hụrụ gị n'ahịa too much bụ mmanya ka ha ga-eji wee die gị. Hey, Okwuluora nwanne m ahụ, ọ na-aghụ wine na ya ma ndị uzi ya a na-aghụfụ mmanya die and emecha ya nke ahụ aga. Asị ka ogologo ndụ na ahụ isi ike bụrụ oke gị, wee na-ayọ aja ana Igbo, na-ayọ Chukwu okike kere igwe ka ụwa, na ebe niile nsogbu dị n'arụ gị, ebe niile ihe mgbu dị n'arụ gị, ka Chukwu ji aka ya ka ụwa bụ onye kere mmadụ wee spee pas mmadụ jiri aka ya bịa hazie gị, kpụkwa gị ka ịdịkwa ka ezigbo nwa okorobịa ka dị like 22 years, ka arụ gị zuo oke, ka akọ na uche gị zuo oke, ka ihe nweta ihe akụ na ihe ewewe bara gị ụba, ka ị ma rụzuo ọrụ a ọ chọ ka ịrụ nke ka mkpa ka o jigidesie gị ike, ka ị hapụ ịdapụ na due to pressure maọbụ ihe nrite nke ụwa. Udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa ya.